ọmacha ncha bịa ka ọ ji n'ikpere ụkwụ ya kekọ ya n'afọ ọnụ ọmacha ncha nke a iji ilu nnakọta ha bido taa ọmacha ncha ka ọ ji n'ikpere ụkwụ ya jee kekọ ya n'afọ ọnụ ya ọmaghọ na ọ nwere ihe ọma na ịkọ ji n'ikpere ụkwụ gị nke mbụ bụ na ịkọcha ya n'ihe agazi ije maka na ji nọ na ya igwazi na ya na-ịkọ ji n'ikpere ụkwụ ji ikperụkwa dị emenụ nri ikperụkwa abụghị ubi ọhanị mgbe ị na-egbu ọgụ ya ka ịkọ ya ji bi n'ojoto wee zite ya. Samuel bụ onye Uromi ọ sị na ọmaife chetakwa na ihe kwụ n'azụ 7 karịrị 8 ihe kwụ n'azụ 7 karịrị 8 nke na-asị maka ị na-anya n'azụ 7 ihe ga-afụ na ya bụ 8 mana ya afụtacha 8 ahụ ọfụma ị na-anya ọfụma efu ite naanị n'ọnụ n'azụ ogbede dị na Igbo etiti a na-asị agadi nwaanyị tigbuo ijiji be ya n'ọnụ ịmalị nke ndị na-eri jeje anụrụ m ya a na-asị agadi nwaanyị tigbuo ijiji be ya n'ọnụ ịma nke ndị na-eri onwe ka ọ bụrụ na ijiji ahụ na-aghọ be ya n'ọnụ nkata ọ saghị ọnụ ọ sị na ụkwụ ji agụ mgbada bịa nke a bụ eziokwu mana mgbada ga-enwe ndidi ka na m ha agba usoro gada gbaa ya ewere ya kọọ akụkọ otu esi agba usoro brọda ọsị na nganga na okenye ji nganga agbala efi ọsọ jiri ọfọ zitere inu a o si Ọnịcha ọ sị na nwa ọkụkọ na-ele isi na-ele ọdụ ọsị na ya na-ara mmanụ nke ahụ bụ eziokwu ọkwụrụ onwe inu o zitere ebe a ọ sị na okokporo si na mmadụ anọghị n'ahịa ndị bi ha nụ one okokporo si na mmadụ anọghị n'ahịa ndị bi ha nụ one ịma na onwe ihe mmadụ n'obi ọ sị na nchọpụta na dibịa na-agba m afa na asịrị m asị asị m ya nye m ọkụkọ m ji bịa na ọ bụrụ nke m jeje anụ m nke a ya nyekwa m ọkụkọ m aṅụta m aṅụta asịrị anya nye m ọkụkọ m ka m nwere naba maka na ihe eji akpụ ya prof ọ si Ọnịcha wee zite enu a ọ sị na ikuku bugharịsi ọdụ igu ọ rapụ ya na ọ da-amaji ya amaji o nwere ihe eme ka ikuku majie ọdụ igu chadị n'ebe ọ dị o zitere inu ọ sị na ebulu ọnụ na-agba afa ọ na-ada ọnwụ ebulu ọnụ na-agba afa ọ na-ada ọnwụ a na-enwe gị ị gaghị enwe ndidi ibulukwa ọnụ wee jee ọrụ ugbo sịlụ ọ bụ na egbue ya si akpọkwana ya ọkụ na okwu ka fọ ya n'ọnụ mgbada ọkụma mgbada ọ sị ọ bụ na egbue ya si akpọna ya ọkụ okwu ka fọ ya n'ọnụ ọ na-ada akpọ mgbada ọkụ igbo mgbada atọ ya akpata na